you waking up on Imanaruba Omenala. Yes. I like him can the mother sweeney to only head out to past Kedafia that father Benue state me. I like him can the mother see on any Igwe, including Reverend Fathers need on and the teen. I like Kelamoya. I am in support of them. I am the type of yabu mother may him wagini metelia. Nka Reverend Fathers are united in this case. And I am happy that Nahati Ilono yes, on our daughter. Not Otoba. When I can't say once a father is always a father. Maromi here, I'm a whip that man as a Catholic priest. Because he doesn't deserve it. He doesn't deserve it. It simply shows that politics in Nigeria Bobala ne Judea. Obonye kwa fubu Obala. Obiamandege mma. All of them ona hano keteketa ha prepare chago for 2027. Who knows whether no Obala umazi mmadu ka hajele kwa ogu. Who knows? Man again to kene ihe mama ya no kwa nwanye Omenala. Save the widows. Uno kwa ihe okwu maka ihe datu fada ako. Check ihe megidezi na onyo ndu ozo biwati ibo ono niya. Father Kuwalono. And that father owns the people of Benue State an apology, including Ndigbo. He owns the people of Benue State an apology. These are the people he served go Holy Communion before. That how in every tendency, 1 out of 100 people he served go Holy Communion at that church and Walla. 2 out of the very people na ina gafeni who are na Benue State. And once in a while, I wanna. Father, how will you cover your face in shame? How will you cover your face in shame? How can you cover your face in shame? Which Charlie to or Charlie to Ibaja abroad? Because that's going to father na acquire property. I mean, the only thing he has seen in acquire nwanne properties through political means. Niche se to nwanne mana father no nwanne mutara nwa ko Charlie to Rosanna Zama father no one. That is the only way. So that he ganata. When I will making all less common being alone somewhere. The mother not way. Because then what are you now defending? I say, Father, what are you defending now? Come chicken. No, let us be logical. Father no one olo. Imalongwa olo. Then all this lie propaganda ni push kiden this is different negina as in igada bagaba in one way or the other by kunkum. Yeah, see. Then maybe in a measure this thing, Father, he was ili to or no one or resign as Father before you to no one more. Then transfer that you acquire to them. Go to Ibuluka father na balekwa in their midst when you categorically opened up no what the amen. Ime ya nambo zona boron Nigeria iji okute to bugi. The people ya mobugi no okute. Mobugi no okute because nobody is king forever. Yes, you have extra 4 years. Yes, you have extra 4 years. It was there any mechanic on politics. Ime ya the next 30 years Guinea where Amazia. At the end of it again, it's all want to say. At the end of the day, everything beginning vanity upon vanity. Father Chegalea, Matogalekwa. Ibomoro nze moza na atia nunas na gini mere. Mbes na ga akokwa mma ka eji efikwa nna ya mana oruo na otu mmada akpone ya. Because him can draw governor of Benue State, pass not a priest call. Onye chiri okochukwu biko. Yes. From my understanding, now got am Catholic echiegi fada ibugo fada bu ni ibugo fada. Biko na onye nke onwekwa na obi mmado ihe nse ka njo. Nya ndị ụka nechara anya wee chọọ ka họpụta gị maka ihe a na-afụ na Benue State. Fada iwe mepe ọnụ wee sị na enwero Christian genocide na Benue State. I'm not shocked, I'm not surprised. Maka ama na otu ọbụla mmadụ dị na echipu ya n'echiche. Mana ama m na echichi na-eme mmadụ onwe ihe ọ na-eme ọha na-atatụ aka. Mana ọnọdụ enyere mmadụ nke akpọrọ ike maọbụ ọnọdụ mbugere na-emekwa mmadụ enwekwa ka onye ahụ na-enwe ike wee nyopuo ya enyopuo. Ebe ụkọchukwu wee sapụ ọnụ wee sị na enwero Christian genocide na Benue State.
fada ikwuzi na kere ichere ndị ọdị nke ọzọ na-ekwu. Ọtụtụ ndị mmadụ amatawago mgbe ụfọdụ fada na-eyi tusa na eche na fada anaghị eyi traụza, mana ọ bụ otu omume ụfọdụ n'ime ụlọ dị kpatara ụfọdụ ndị mmadụ ji wee dụwa azụ n'ụka wee ruo taa. Ndị mmadụ wee bụrụ ndị atụrụ na-enweghị onye nche. I wee mepee ọnụ wee kwuo maka enyere gị ikikere ịzọ ọchịchị. Ị tụrụ anya n'aka gị na ndị Benue steeti ga-enweta nchekwa, nweta ude na ndụ ha ga-adịrị ha. Fada wee mepee ọnụ wee kwuo ihe dị otu a maka enye ha anya ihe nrite gị, ihe ị ga-enweta gị. Amakwa m kọma o dokwa m anya n'oge gboo na ndị ụkọchukwu na ndị amụma bụ ndị na-agbanwu ndị eze okwu maọbụ na onwe ka o siri. Ha bụ ndị anaghị ekpu nkata n'isi agwa eze ka ọnọdụ asị ka ọ na-enwe ike wee megharịa. Mana taata ụfọdụ n'ime unu bịaziri mee mmadụ cheta na ọ na-eje ụka. Ụfọdụ obi ụfọdụ ndị mmadụ anakwazi aba n'ime ụlọ ụka. Ụfọdụ obosi ndị nọkwazi be ha n'aka ya bụ ụka. Emeela m njem wee chọpụta na otu ndị ọcha si aka ụka, otu ha si edebe oduru ha na otu ndị Afrịka ya si emebe ọchịchị ya n'ihe gbasara ụka abụ otu a. Ndị ọchacha ịka ụka ọkara onwe ya ụka bie ndụ ya ka ụka osune, mana ebe a bụ a ga-edebe ahụ na akụkụ mana arụrụ a mana mpụ anaghị eju. Ọ dịkwazi na omenala na ọbụrụ sọ n'ụka. Ọtụtụ ndị bụ ndị hijakiri omenala na ọdịnala Igbo were ya na-egbu mmadụ, na-agwa ajọ ọgwụ, na-eme arụ, na-anara mmadụ ibe ha ihe n'ike. Ọ bụrụ na emesịa sị na ọ na-agwa wele na ọ na-eme nke hapụzia ihe si na chi dịka esi wee mara ndị Igbo. Hapụ mara na ndị Igbo mara bụ na ndị Igbo bụ ndị a maara gba ndị mara na ihe niile nwere oge. Ihe ọbụla ma nke ọma ma nke ọjọọ nwere oge. Hijaki omenala na ọdịnala Igbo were ya na-afọta, na-egbu mmadụ, na-akwafu ọbara. Kedu ihe ị ga-akọ fada? Mkpụrụ obi ndị niile egburu egbu n'ala Benue steeti, ụfọdụ bụ ụmụ nwaanyị dị ime, bụ ụmụazị, bụ nnu na-eme. Ọtụtụ ndị mmadụ na-agba ọbara. Ịmakwa ebere m akwa n'ụtụtụ taa, afụbụrụ m ihe a n'abalị ka m fụrụ ihe a wee gụgharịkwa ya n'ụtụtụ a wee sị Chineke, nke a gosiri na ihe ọbụla so na mmadụ na-eme n'ụwa ijikwa na mmadụ wee nwere dịka ihe Baịbụl kwuru. Tụkwasị obi gị na Chineke ma rụọ ọrụ gị dịka ndị mmadụ. Achọrọ m ịgwa gị ma ị bụ onye okpukpere nke Kraịst nke akpọrọ chi, jikwa nwayọọ jide onwe gị. Onye nwụkwara anwụ anwụ gokwa. Ị na-ejekwa ụka jikwa uche n'aka ụka, ị na-akakwa ụka ga-akafukwe n'uche, nwere ebe Chineke na-anọrọ. God is everywhere, yet the Spirit of God cannot manifest everywhere. Geta oyibo nsoro Chineke nọzụ ebe niile ma ọ bụrụ ebe niile ka mmụọ Chukwu na-ekwu okwu. Yes, enwere ebe ị ga-eme ego doga ya na mmụọ Chukwu agaghị ekwu okwu ebe ndị nsọ na-asọ oyi. Ma ị na-eje ụka ọdịnala, ma ị na-eje ụka nke akpọrọ ndị otu Kristi, maka na Jehova na-asa arụ asọ. Fada wee mepee ọnụ wee kwuo ihe i kwuru. Ọ bụgodu na imepere ọnụ kwuo na na-egbu ma ndị otu Kristi ma ndị ụka alakụba na ọ na-enweghị ihe dị otu ahụ. Ụnụ na-asa anya. Kedu ihe unu ga-agwazi ndị nke ụnụ chi dịka ụmụ atụrụ na-enweghị onye nche? Kedu unu ga-agwa ndị na-enejere ụnụ anya dịka nke a maọbụ nke ọzọ? Agwara m ndị mmadụ sị na ọ bụrụ iwu na mmadụ ga-eje n'ụlọ ụka biri. Nkwaziri ndị ada eje ụka, ndị abụ ndị otu Kristi ga-afụ Chukwu anya. Onye ọdịnala kpere onwe ya n'ime mmụọ eziokwu ga-afụ Chukwu anya. Onye Islam bụrụ onwe ya kpere kwụbara aka ọtọ bịa ezigbo ndụ ga-afụ Chukwu anya. Mana ọtụtụ mgbe ọtụtụ ihe niile unu na-eme na mba Afrịka ya, ihe niile ebu ego, ihe niile ebe ọkpọchị, ihe niile bụ politiks abịakwuo n'ime ụlọ. Ọ dị adị n'ime ụlọ ụka ka politiks bi ebi. Nwere onye chọrọ ime ihe kwesịrị ka o mee dịka mmadụ, buru ibu arụ religion bokwasị ụmụ mmadụ n'onu, jide ndị mmadụ na-etinye nkawa. Onye Katọlik na onye Anglican na onye Pentikọstal, mgbe ya gbasara n'otu ezinụlọ ka otu nne ga-amụ mmadụ, onye Katọlik, onye abụ onye Anglican, onye Pentikọstal, mana nwanne na nwanne agaghị eji ofe ike na aṅụ mmiri. Mana niile abụ ofu ala ajị ka a na-achụ uru efu, ofu Chukwu ka a na-efe. Fada iwe mepee ọnụ wee kwuo ihe dị otu a. Nwere ihe ọbụla mma gwa gị so otu okwe ka mmadụ ebe n'ụwa bụ mgbe onye ji wee keta ebe ụkwụ ya. Merenụ na-emenụ otu a ka ndị ọdịnala si pụta 2020 eburu ọdịnala n'isi keta onye ọbụla na-akpuo na ndị mmadụ amatawala nke bụ eziokwu. Mana ndị niile agha tiri na-agbụ kedu ihe ga-agwa ha. Ụfọdụ jere ebute mmụọ nke a maọbụ nke ọzọ a na-eme dibịa, a na-amụ dibịa amụ. Ada amụ dibịa amụ, iburu dibịa site na nwata gị ka gị mara na ibu dibịa, a ga-abịa na-akụzi gị ụfọdụ ihe. Onye mee mfọ ndị sị na ha na-amụ ọrụ dibịa, ha na-amụ nke amụ. Ihe dị otu ahụ adịrọ. Ihe dị otu ahụ adịrọ. Nsọ ọbụ ọgwụ ibido debebe nsọ ihe gị na ya si ebido kụzibere gị ihe ma ọ bụrụ na ị mara ihe dị otu ahụ na-akpọrọ gị okwu ịbụ ya. Otu a ka ọ bụ. Wee mepee ọnụ wee kwuo ihe dị otu a. Ọtụtụ mkpụrụ obi asụrụ ka akwụla ha n'iyi. Nsogbu adịrọ. So otu okwu mmadụ ebere bụ ka ọ bụ na onye na-eme enu na afịa, ma ị na-eje ụka ma ị na-akpụ isi ala, nke ọ bụ na onye na-eme. Mba Benue steeti ndị asụrụ, o Jehova, swear.